Yeah, viewers all over the world, as you already know my name, Ogbuefi, Eze-Ana, Ugochitubelu, Oraifite. I'm an ancient high priest. Abụ m onye isi nchụaja na Ugochitubelu ọdịnala temple. Anyị na-agba afọ gbaa family emi dokwazi ọrụ mmụọ dị iche iche. Abụkwazi m onye isi nchụaja na ọdịnala Restoration Evangelical Mission, bụrụ onye mgbasa ozi ọdịnala Igbo. So you can call me a priest or ọdịnala evangelist. As my mission is to help people live better life. N'ụbọchị taa n'oge awa nke eziokwu isiokwu anyị ji wee bịa bụ imebi ọgwụ. Yes, achọrọ m ka m kọwalụ gị na ọ dị mkpa na ọ bụrụ na ọgwụ dị na be unu na-ezigbo ozizi egwuru ya n'ozi ma ọ gbarụghị ya n'afa. O nwere ọtụtụ ihe ụfọdụ ezinụlọ na-asụbata bụ ọgwụ agwụrụ gboo. Yes, ọtụtụ ọgwụ agwọrọ bụ ọgwụ na-ekwu maka ya bụ ọgwụ eji wee kee ike. Adị m ekwu maka ihe eji wee chekwa ngwuru. Yes, enwere ihe eji chekwa ngwuru na-abịa n'ụdị dị iche iche. Nwere ihe eji chekwa ngwuru nwere ike ịbịa n'ụdị egbo. Ụfọdụ na-abịa n'ụdị onye ọbụla bụ ihe ọjọọ n'obi wee bịa akpa asịsa ya bụrụkwa echighị azụ. Yes, ụfọdụ na-abịa n'ụdị dị iche iche. Enwekwazịrị because ihe mara ọkarịrị, enwekwazị plants, trees na-alụkwa ọrụ as neutralizers, mana o nwere ike ịmara maka ndị a, mana ọ dị ndị a niile abụrụ ọgwụ m na-ekwu maka ya. Ha abụrụ ọgwụ ihe abụ positive energy. Ọrụ ha bụ for protection of the family. Ọ bụrụ ya ka na-ekwu maka ya. Ihe m na-ekwu maka ya bụ ọgwụ niile ndị eji wee kee ike, eji wee mee oke ibo. Ịghọtara ya? Yes, oke ọgwụ a eji nwee oke ibu bụ afọ onye a na-amara ekwe atụ ya ekwe n'ọfịa. Oke ọgwụ ndị a na-elekwa elekwa. Ịghọtara ya? Enwere ụfọdụ ọgwụ niile ime ha bụ na-agwọrọ ọgwụ a were nwa agbọghọbịa gwọọ ya. Ịghọtara ya? Aha, ma were nwoke gwọọ ya. Ụfọdụ na-agwọ ajọ ọgwụ, ọ bụrụ ọgwụ a ga-eji nwatakịrị wee gwọ, nwee nke eji okenye gwọ. Ịghọtara ya? Ịma na o nwere ụfọdụ ọgwụ agwụrụ gboo bụ na agwụchala ọgwụ anwa, dibịa agwụrụ ya bụ ọgwụ na-achị na-egbu onye bụ dibịa wee kpochie. Ị nwere idea? Ihe a niile ewe oke ọgwụ m na-ekwu maka nna nwụọ maka na ama the consequences ya ka anyị ekwu maka. So ọ bụrụ na ụdị ọgwụ na-etu a dị, enwere etu esi emebi ya, neutralize ya, disassociate the family from that ọgwụ, anwụrụ onwe wee dị. Ihe ndị a ka anyị ga-eleba anya. Mana before we dive into today's lecture, ọ bụrụ na ịbụ child of the temple, echefuna na annual festival anyị na-abịa na September 15th. Atụrụ anya na onye ọbụla bụ child of the temple ga-participate in ya. Wee n'obodo oyibo, wee nọ Nigeria, ma ihe abịa ụmụ na ihe abịa unu, chat ya m na WhatsApp maka ihe ị kwesịrị ime iji kwado onye bụ aja asaraka na New Yam Festival. Ka ọzọzi bụ ọ bụrụ na aja anyị na-achụ ọnwa ọbụla na-aga n'iru nke ọnwa Ọgọst, ị ka nwere ike isonyela ebe ọbụla ị nọ all over the world. Distance abụrụ ebara ya. Yes, n'isi ụtụtụ ejegori na temple chụọ aja gọọ ọfọ kwubi okwu n'isi ndị niile sonyela ya all over the world. Friends of the temple, children of the temple, members of ọdịnala Restoration Evangelical Mission and Consecrated Group. Otu a ka anyị si eme etinyere ọnwa ọbụla agwa. Ụbọchị ikpeazụ nke ọnwa ọbụla, so ndị sonye na ya bụ aja ga-enweta nchịkọta ya. As you all know, we started this group ritual over 4 years now. We don't show testimonies on social media. Ọ bụrụ ihe anyị maka ya bịa, mana na Chukwu na-emere onwe ya aha. Nwanne chụba aja maka na aja karịrị ọgwụ. Ọ bụrụ na o nwere ajụjụ inwe na nkụzi ma ọ bụ na ịchọ ka agbalị gị afa mmiri emi, WhatsApp nọmba m bụ 08057837672. Now let's proceed. Gịnị ka m na-ekwu maka ya? Ihe m na-ekwu maka ya bụ ihe ị kwesịrị ịma
anya bụ ihe ị kwesịrị ịma bụ ọgwụ jọrọ ajọ ọgwụ jọrọ njọ. Take it or leave it. And akọwago m ihe ị ga-eji wee ma na ajọ ọgwụ jọrọ njọ maka na ọgwụ na-ebu ebu. Ntị ọ dị. O nwere ụfọdụ ọgwụ ndị gboo gwọrọ fọdụ mma ezinụlọ, fọdụ mma obodo. Ndị a bụrụ ajọ ọgwụ. Ndị a na-abụkarị ọgwụ neutralizer ma ọ ji ọgwụ eji chekwa ngụrụ. Ịghọtara ya? Godie na ọfụ. Yes. Ụdị ọgwụ a na-adịkarị bụ nke ọmụ ya. Fad ka ya bụ teaching farada dị. Mana nke ndị ikwuta maka ọgwụ ọjọọ kwesịrị na a ga-emebi emebi. O nwere ọgwụ ọjọọ ya dị na ngwụ, ọ na-ebute ọnwụ ike. Nwa ọgwụ ọjọọ ga-adị na ngwụ, ọ na-ebute agaghị n'iru. Nwa ọgwụ ọjọọ ya dị na ngwụ, ọ na-ebute ihe nsepụ. Ma ọ ga-amaghị ihe a na-arịa, amaghị ihe a na-agwọ. Ọ na-akpakasị ụlọ aka ọjọọ. Maka na ọgwụ ejike ike. Especially ọ bụrụ na ị tolitere, wee na-agwa gị na nnukwu nna gị mere masquerade, mee ya ọfụma ọfụma, kee ike na ya. Chọbanụ, ọ bụrụ na o mebiri onye bụ ọgwụ before ọ naba Chukwu. Chọbanụ, ọ bụrụ na ọgwụ a pụtara n'afa, ịma na mmụọ achọghị imere unu ebere. Ma na nnukwu nna gị kere ike, nna okere ike. Ụfọdụ jikwa ajọ ọgwụ wee lụ dibịa. Ịghọtara ya? So o mesizie ya, ọ bụrụ na ọ naba Chukwu, o jebe nsogbu. Dịka nsi kọwa, ekwugo m ya times with that number, na mmadụ nwere ike ịbụ onye ọdịnala, na mmadụ nwere ike ịbụ dibịa wuteghata enweghị ajọ ọgwụ. Kọwarụ na ọgwụ na-aga n'ọwara ya. Igbo spirituality ịbụ onye ọdịnala na-aga n'ọwara ya. Igbo spirituality ịbụ onye ọdịnala bụ onye kwụwa aka ọtọ, zere ihe ọbụla bụ alụ, na-agụdo mmụọ. Yes. Igbo bụ onye ọdịnala. Ọgwụ bụzi ihe a satara asata, bụzi maka ndị chọrọ ike ma ọ bụ ndị chọrọ ịda akpụ ikiri. Daitizi ndị gwọbara ajọ ọgwụ mebi ọ na-eme ihe ike, chụọ ma disappear and all those things. Ịghọtara ya? Ajọ ọgwụ jọrọ njọ. And ajọ ọgwụ o nwere ike o debe na ngwuru, ọ na-elekwu ya elekwu na aya ama achọzie nwoke. Ịma na o nwere ọgwụ ị ga-abụ ịgwọ ajọ ọgwụ ya, ọ nnukwu ọgwụ ka ọ bụ. Ịgwọ onye bụ ọgwụ debe, isikwa onye bụ ọgwụ. Ọ bụrụ na ị nọ na moto ị na-anya, nwa accident, that is ume mapụ gị n'ike, i disappear. Ị nwere idea? Yes, ọ dị. I disappear. Mana disadvantage dị na ya bụ, mana ihe ọ na-enwe advantage nwere disadvantage. Disadvantage dị na ya dị so massive. Mgbe ụfọdụ ume nwere ike ịmapụ gị. Enwere ike ọ bụrụ na moto bịara so close to eji amụ gị, ume mapụ anaghị. Mana ọ ihe ọ ka abụ, ọ bụrụ na isi ọnya bụ ọgwụ, ị kọntrol siarị. Mana n'ụtọ n'ọgwụ, ume mapụ anaghị, ị vanish siarị na moto adịzie uncontrollable. Ọtụtụ ndị na-anya trailer na ndị na-anya 911, ụfọdụ na-agba highway na-enwe osi nya bụ ọgwụ. Mana ị disappear azịa, ọ ga-eme moto ahụ ekwesịrị ịda ada because ọ dị normal. Ume mapụrụ, ume nwere ike ịmapụ mmadụ na siarị. Mana n'ụtọ na eji n'ọgwụ, ị control wuo ya. That is reality. I can count so many ways o si wee jọ njọ. Mana achọrọ m ịga too deep. Mana gịnị ka m na-achịkọwalụ gị? Ọ bụrụ na ọgwụ na-enye nsogbu, kọntaktị ka nyere ya akpụ na etu na-esi mebi ya bụ ọgwụ. Ọsụkye ọsụkwa ya bụrụ na ọsọ ya bụrụ na arụcha n'ọrụ ezinụlọ mechi ihe niile ọgwụ aka niile ka na-apụta n'afọ aka na-ezi unu ozi maka ya. Ọ na-agbakwa na nkịtị. Maka na ọ gbara nkịtị kwere ụnụ gba nkịtị, ọ na unu n'iyi. Ajọ ọgwụ jọrọ njọ. Ya batara o ji abụ mfụ ndị ọgba na-egori n'ọgwụ, were ọgwụ n'anya isi. Anụmasị na ndị ọghọtakwara ebe ha na-eje. Na ọgwụ nọ ka onye ji eweta obere nwa agụ debe na be gị, ị na-enye ya nri na-efe ide. Ụdị ọgwụ a na-agwa gị, ọgwụ ejike ike. Ị na-enye ya nri, ọ na-ebu nwa ebe ọ ya egburu ọgwụ agụ.
ojiri aka kpaba nri adọ nwere ike iri gị nwa na-enye nri ntị ọ dị ka nkwụsị ebe a inwe ajụjụ na nkụzi my WhatsApp number remains 08057837672. Let us pray. Ekwem na Chineke, ekwere m na ọ dị ihe siri m ike nke Chineke na-apụghị izi m ụzọ m ga-esi lụwo ya n'ihi na ọ mazuru ihe niile. Obi m siri ike na Chineke emeworo m ya gazie. May the blessings of Chukwu be with you all. May you be protected, may you be blessed now and forevermore. Ya gazie. Udo dịrị ọnụ.